ndị be anyị sị na ọ bụ uru bụ onye na-mara ebe o si bịa. Anyị nwe 25 local governments, 3 senatorial districts. Delta North bụ anị ndị Igbo, ya 9 local government. Delta Central bụ ndị Soko na ndị Urhobo, 8 local government ka fa nwe. Delta South fa bụ ndị Ijaw na ndị Ichakiri, 8 local government. So ndị Igbo nwere more local government na Delta State than ndị ọzọ. Afa gị bụ Okeke, afa gị bụ Okafọ, afa gị bụ Nwachukwu, esi n'iburu Igbo gị ka ịbụzi. Anyị ma na o nwere ndị si Benin na ndị ọzọ bịacha ibi na Igbo East. O nwekwazi ndị ọzọ mix si ibi ndị si Ghana na ndị Sierra Leone bịacha na Enugu de wanche eme Igbo. You know, the same thing ka anyị nọ na Anioma. Anioma basically bụ ndị Igbo. Nkobali ndị Asaba ya bụ Ahaba. Nteje ka fasi bịa Ọkpana bụ Nri, Ọwa bụ Nri, Igbanke bụ ndị bụ Ogbemodiafa bụ Nri, Ọgwashi Ukwu bụ Nri, Igbuzo bụ Isu na Nri. Mana o nwekwa within the group ịbịa afọ dịka na-ebu dị na Oshimili local government, Oshimili North local government, ndị Ebu bụ the truly 3 communities. Àwọn na-asụ asụfa felue taa ya bụ ndị Nri, ndị Olukwomi, Ori Yoruba na ndị Igala ya Ibu. So ọ bụ na ndị ọzọ na-eklemu na fa abụrụ ndị Igbo, fa ka mee ka ndị Ebu keep their 3 languages, keep their language bụ asịbịa. Ụfọdụ na-eklemu na fa si Benin bịa, fesoro Benin bịa. Onwe ndị a na-akpọ ndị nwe eze Chime ya bụ dịka Uselokwu, Iselazagba, Obio, Ọnịcha Ugbu and the Ọnịchas. Okay, nnefa bụ onye Benin mana nnafa bụ Chime onye Igbo dibịa. You know, so ụfọdụ kwere na fa bụ ndị Igbo, ụfọdụ kwere na fa bụrụ ndị Igbo. Mana ndị unu bụrụ ndị Igbo a na-asịsị fa wajizi aza afa ndị Igbo. Ụmụ ụnụ niile na-asụ Igbo. Ọ bụrụ si Benin bịa ka ọnụ si Soko ka Urhobo bịa, ọ na-aka na-asụ ọnụ ndị anwa na-aza afa ndị anwa. Emime unu ga-aga na-agọsị n'unu si ebe a bịa. Mana ife niile unu na-eme bụ ndị Igbo ka unu si echi eze ndị Igbo. Ọ ga-ekpatazi ya ọ bụ onye bịazịa na anị mmadụ. Okay, ịnọ na be gị ndị anị mmadụ abịa displace ya. We lose your tradition, will everything. In how many years? We lose their own language, superimpose their own language. Therefore, ilofuzi ọnụbụ mba nke a bụrụ eziokwu. Mụnwa kweta na Anioma niile bụ Igbo, mana o nwere ndị isi Benin na ndị ọzọ join ava mana afa pempe. So amasịzi na arụrụ ụwa banya na akpa shuga, so akpa shuga amasịzi ka shuga. So mụnwa kwe na anyị bụ ndị Igbo. Ọ ya kpatara ndị bụrụ president Aki Ikenga ya bụ Igbo niile. Owuwechi abụ onye ọgwachi okwu.